ka m kpọlisa Elder Uwakwo Okoronkwo ka o mere anyị ekpere nke mmepe. Elder, ndewo. Ekpere ọma anyị na-eguzo ọtọ bụ unu na ka echetu nwa nke nta. Unu chetu nwa nke nta tutu anyị adịghị ekpe ekpere ọma anyị na-agụ ya mama mkpụrụ abụ nge ana mkpụrụ abụ nge ohu bifo anyị agụ ewe ya. Nna m eme ka anyị masa ihe dị anyị na-agụ anet bụ ụwasị ọ bụ November to Remember. Ọkwa ihe a na-agụ ihe ọ bụ ọnwa iri na olu mgbe a na-echesa wiki ga-aga echesa ndị inyom Ibere. Ele ata adụ na ọ bụ ndị skuulu bụ ndị echesa ma ndị siwe ma ndị na-akụziri uwe ma prịnsịpal wa ihe abịa ichesa and mgbe ọbụla nọ micha asị ta echesa mmadụ ihe ọ bụ asịga jisie ike ihe ọ bụ ihe ọ na-afụsa jisie ike rụtawa ọrụ ike bikos ịgọzi onye akịdị ọkwanye megere ya gbọsọ ọjọọ. So ihe atụ anya aka unu bụ ele eme ihe agbarịsa n'unu ọkpụkpụ amata ọmabụ ebe ọ na-agba ụmụ ibe edere akwụkwọ Jenesis mgbe ekpochafụ ụwa nke mbụ egboro mmiri ihe ebere woo. After about 150 days asị and God remembered Noah. Chineke chesa Noah ọkwa asị ife ya Chineke cheru ya cheru 150 days ọ nọga o Chineke akpata ụka ya wetere izu ọhụ Chineke chesa eme ike chọọ ele eji eme ka ọ bịa malisakwa ọrụ Chineke ya ebe nke bụ ihe agbara na-echesi unu taa bụ tunu jisi ike jeje malisakwa ọrụ unu tunu jisi ike mara na unu na-eji achịkọta onwe unu ahị a skuulu ibe ọmadụ mma ọdụkwa ferefere obi musa dobe na ọmịchi asị ibe anya si na-echesara mmadụ ọdụkwa ferefere la skuulu adụ na oyi gaa skuulu n'odolo Abia steeti ọ nakwara ụgaghị skuulu dị n'ele chide agba na ha arụ ya jee ada arụ yunada akụkasị ada arụ yunada akụkasị ada arụ yunada emebisi adị ndị omeghe na omeghe ya ta ọ bara unu uru betu na dasị obi mekasị emekasị ebe ọka mma ọ bụkwa ebe ọka mma. So onye agbara na-emeta ebe dọba achụarụ na aja ọma unu eme ike je gbakọta onwe unu chọọ elu unu ji echekwa skuulu ọma ihe ọma ndị ọjọọ ka bịa nọ ka bịa ahụ ka and ọ bụrụ na emebere free from it mgbe unu meghere Chineke na-agọzi anyị afa Jizọs. Onye nwe anyị imeela gị onye na-adị ndụ ruo mgbe ebighị ebi ọ bụghị ibe eze nke ndị eze ọ bụkwa gị kere anyị gị bụrụ mmadụ onye ahụ sịrị anyị na mkpụrụ obi nke onye eze na ọ na-adị gị n'aka ọ na-adịghị eme nọrọ n'ebe ndị anya Jehova ga-echetara mmadụ ihe gasị ga-agọzie ndị gị. Ọ gbaala n'ebe ndị skuulu anyị nọ n'ụbọchị taa na-esile na mba ebe dị anya Jehova echeta ha. Onye nwe anyị na-arịọ ya amara n'aka iju okorobịa dị ike o ma mara gị ụmụ ike ime ka ọ dịrị anyị mfe. Onye nwe anyị ndị akụghị ya obu ka wa chesa anya ọmụwa jere eme a skuulu a Chineke anyị sị ga ọka ịgọzie wa gọzibiga nwoke ihe ọ bụla ụwa metụ a ka ọ na-adọrọ wa mma ka eji eme ụwado emoso wado eme ọ na-eme mmanụ ju okwu ya juo bọtụlụ okwu ya ra ya ọ ya bụ onye ọbụ emegha ụbọchị taa anyị arịọ Jehova mkpuchisa bụ ibe igbo ka COVID-19 gbuo wa ụwa na-adọ ndụ ma arụ ụsa ihe dụrụ mma ụwa zụọ ezinụlọ ụwa zụọ Ibere afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ndị ọma enyeghị onyinye a Jehova kwa ụbọchị taa anyị akparịla bụ ka ọ bụ jisi ike bụ onye ọ bụ onye nwe anyị yewe echiche ọhụrụ Jehova onwekwa ọrụ nke a na-ahafụ arụ Chineke ọ na-eme agbakọta ka arụ ọrụ dịrụ mma ya si ike akpọ ndị Ibere sikwa bịa lelee si ike ka eme ike ka eme ka ndajụdụ a skuulu a onweghị onye asọga Jehova ọ bụ ka ọ dụrụ nwa mma maka ụmụ okorobịa ma ụmụ agbọghọbịa ụwa ma ka ụzọ n'anya Chineke saa ndụmọdụ nke a na-adụ maka wa bụrụ ndị na-aba uru ọ bụ ụwa baa uru ụwa barụ ndị skuulu ọ bụ uru ụwa barụ ndị Ibere uru ụwa bara uru obodo ọbụla ụwa sabịa ya emee ka wa ihe kwara onye ọjọọ aka. Chineke anyị ekelela bịa n'etiti anyị Jehova ọnwa anyị ma emume ihere ụwa na-eme na gadomarima angọzi gị si na-agọzi Abraham ame ka ọdụkwu gị si na-eme ka ọdụkwu ka agọzie ndị ọma mee nụ mkpa ga-agọzie ya onwe anyị nabasa anyị na-anabasa ga-agọziere anyị ụmụ akwụkwọ a ka mkpụrụ obi anyị ṅụrị ọṅụ ime afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. Anyị ekelela Elder maka ekpere ọma nwa o kpere anyị.